ndị isi oche kansụl ime obodo 21 enwere na Anambra steeti bụ ndị ahọpụtara na mmemme nhọpụta emere maka kansụl ime obodo dị iche iche emere ụbọchị Satọde gara aga abụrụgo ndị eduru n'iyi ọlụ nyere gọvanọ Chukwuma Soludo na Executive Chambers obi gọọmenti dị n'Awka. Deputy Chairman nke kansụl niile enwere na steeti a bụkwa ndị edukwara n'iyi ọlụ. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana kpọtara anyị akụkọ. Soludo gwara ndị ahụ ewubere ọhụrụ na ọchịchị ime obodo ka ha gbaa mbọ hụ na ewegara mgbanwe pụrụ iche na ya bụ ebe ma kelekwa ha na mmeri ha nwetara. Ọ gwara ha ka ha na gọọmenti steeti a na-arụsi ọrụ ike iji wee hụ na steeti a na-aga n'iru. Na nzaghachi ya, ndị ọchịchị ime obodo nke Agụata, Dọkịnta Ọfọbụike, onye nke Idemili South, Oriakụ Obi, onye nke Anọcha, Ibekwe yanakwa onye nke Oyi Nweke gosiri afọ ojuju ha n'ihi na enyere ha ohere ijere obodo ha ozi ma kwe nkwa na ha ga-arụsi ọrụ ike iji wee hụ na ha wepụtara ihe ndị ahụ ha kwere na nkwa dịka ha na-achụnta nkwado